wide mmiri ka ijova onye nwegwu ka anyị ja wide mmiri akwụgo bụ onye nwe egwu a Chi Victor Nwalibakụ Ikenga n'Igbo na-awọ ka anyị ja wide mmiri akwụgo na wide mmiri akwụgo na wide mmiri akwụgo adawawa ka anyị ja wide mmiri akwụgo bụ onye nwe egwu a ọgaranya na wide mmiri Ikenga n'Igbo imo ka anyị ja wide mmiri akwụgo na wide mmiri anya bata wide mmiri ka nke n'ezi ọhịmụ ka anyị ja wide mmiri akwụgo bụ onye nwe egwu a onye si emene n'ụwa ekwesị akpọnye ọbụọ ka anyị ja wide mmiri akwụgo na wide mmiri oyi mụ n'ezi afa ka ego nwa mụ n'ezi afa ka ego ka anyị ja wide mmiri akwụgo bụ onye nwe egwu a akwụgo na wide mmiri Ikenga n'Igbo imo ka anyị ja wide mmiri akwụgo na wide mmiri ngwa lezienụnụ ofu nwa Chukwu ji wee fiche ụwa anya ọ bụ onye ka anyị na-ekwuzi maka ya n'ọbụ Chief Victor Nwalibakụ ka anyị ja wide mmiri akwụgo bụ onye nwe egwu a akwụgo 1 na wide mmiri ka anyị ja wide mmiri akwụgo na wide mmiri nne mụrụ akwụgo n'ime Gbuede Ukwu Village na-awọ ka anyị ja wide mmiri akwụgo bụ onye nwe egwu a akwụgo na wide mmiri Ikenga n'Igbo imo ka anyị ja wide mmiri akwụgo na wide mmiri onye ọcha bịala ụwa n'oji akwụgo adawawa ka anyị ja wide mmiri akwụgo na wide mmiri Chi Victor Nwalibakụ ọsị anyị ikene ya o na nna mụrụ akwụgo Chief Emmanuel Nwalibakụ eze nyelu nwa na-awọ ide mmiri na ọ ga-adịrị gị mma ọvọmụlọmụmụdike Mrs. Maria Nwalibakụ English Godu nemụlụ akwụgo danehade akwụgo na wide mmiri Ikenga n'Igbo imo ọgaranya na wide mmiri Ikenga na wide mmiri akwụgo na wide mmiri akwụgo adawawa ọgaranya na wide mmiri Ikenga na wide mmiri kọmpini bụrụ kọmpini nke mụtala ego bụrụ ego ọgaranya na wide mmiri Ikenga na wide mmiri ka eji wee mgbala akwụgo na-awọ ọgaranya na wide mmiri Ikenga na wide Ikenga mmiri onye na-eme ka mụ si eme ya ka nna bọyị m ọgaranya na wide mmiri Ikenga na wide mmiri ọgaranya na osi na chi agbaka m mbọba ego nri ọgaranya na wide mmiri Ikenga na wide mmiri prezidenti ọgaranya na wide mmiri Ikenga na wide mmiri VCN Sports na Nigeria Limited Ikenga na-awọ onye eze na-awọ ụkwụ ọma bọọlụ Igbo niile akwụgo n'ibugo Ikenga na-awọ onye eze na-awọ ụkwụ ọma bọọlụ Igbo niile akwụgo n'ibugo President Avestas Hotels and Suites ezigbo dị lọlọ Justina Nwalibakụ ugodi ya avọmụlọ ọmụmụ Miss Chinyere Nwalibakụ Master Ekenebilichukwu Nwalibakụ eze ọnọchie omekanne ya onye nne na-ebu isi anụ awụnye abụọ ga-adị ya mma ọgaranya na wide mmiri Ikenga na wide mmiri Miss Uchechukwu Nwalibakụ ọgaranya na wide mmiri Ikenga na wide mmiri arọ nwanteje egwu egbugbo nne m ma mebu n'egwu Ikenga na-awọ onye eze na-awọ ụkwụ ọma bọọlụ Igbo niile akwụgo n'ibugo akwụgo
na Dynamic Bar Circle of Friends Club na Nigeria niile. Ogbuefi nke izizi na Dynamic maka chukwu ị na-elili m ego Bar Circle of Friends, ọtọpụkwa bọndụlọ ya Executive Member, maka chukwu ị na-elili m ego Unique Friends Club of Nigeria, maka chukwu ị na-elili m ego Member Ivory Friends Club of Nigeria, ọtọpụkwa bọndụlọ ya Member Diamond Fitness, maka chukwu ị na-elili m ego Member House of Unity ọtọpụkwa bọndụlọ ya Club of Nigeria Oyimoma, maka chukwu ị na-elili m ego Pioneer Member ọtọpụkwa bọndụlọ ya House of Peace maka Friends chukwu ị Club, na-elili m ego Ojunne Mogo Nawo, ọtọpụkwa bọndụlọ ya Oteluzo Kolota n'ime obodo Awide Mmiri, ọgaranya na wide mmiri ikenga na wide mmiri Odo n'itinyeli security light n'awọ, ọgaranya na wide mmiri ikenga na wide mmiri Edo n'isi na onye lizi ego gị nọ n'ọzọ ego n'ọba maọbụ ọnwụlụ na mmiri. maka chukwu ị na-elili m ego ọgaranya na wide mmiri ikenga na wide mmiri Ọ gbapụrụ mmiri n'ebe dị iche n'iche n'awọ, maka chukwu ị na-elili m ego ndị ọkpọpụrụ obodo oyibo na vadịgaja o. maka chukwu ị na-elili m ego Onye eze n'ọsụwo ezigbo oyimo Ikenga o. ọgaranya na wide mmiri ikenga na wide mmiri ka anyị ja wide mmiri akwụgo bụ onye nwe egwu a. National Lord Awide Mmiri Football Association, ka anyị ja wide mmiri akwụgo na wide mmiri National Patron People's Harmony Friends Club, ọgaranya na wide mmiri ikenga na wide mmiri Mayor Golden All Stars Football Club, ọgaranya na wide mmiri ikenga na wide mmiri Mayor Preeminent Unique Friends Club of Nigeria, ezigbo oyimuo na ọ ga-adịrị gị mma. ọgaranya na wide mmiri ikenga na wide mmiri maka chukwu ị na-elili m ego Ọ sị mụ kene nwanne ya Chief Ifeanyi Nwalibakụ Akụchukwu nyere nwata n'awọ, ọgaranya na wide mmiri ikenga na wide mmiri anyị kene ọga kpatakpata Chief Anlolo SOO Okolie Nwachi na-emele Awọ Ide Mmiri, ọkwa ya ka isi jee ezi ọgọ na ụmụ ojii o. Ọ sị mụ keneli ya Chief Silas Obi ya na lọlọ Josephine Obi, ezinne nwanyị ọma, nne m ụlụ lọlọ Justina Nwadiba Ugodi ya Adasi Okodu eje Umoji isi eje Ada Umoji ka isi eje Umoji na Ide Mmiri, Ada dị ọra mma o, Ada bịala ụma. Chief Victor Nwadiba na-ekpele Mụbaro na ndị egwu mụ ka anyị ja wide na-ekpele oge mmiri akwụgo na wide mmiri oke dị ndụ ka nka cha isi ahụ, ọgaranya na wide mmiri ikenga na ya bụ wide ịbalị mmiri ọ bụrụ ozi sọ ka Chukwu nyere ego. ọgaranya na wide mmiri ikenga na wide mmiri Akwụgo maka chukwu ị na-elili m ego ọtọpụkwa Ifeọma ị bọndụlọ na-emelu ya ndị mmadụ na Chineke maka ga chukwu ị na-egozi na-elili m ego ijebe ejebe ọtọpụkwa bọndụlọ ya silili welele maka chukwu naba ị na na-elili silili m ego welele gaba n'iru na Ọtọpụkwa Chukwu bọndụlọ bụ ya. azụ. maka chukwu ị na-elili m ego Victor Nwalibakụ iwe na ọchịchị enwero mmekọ, ka anyị ja wide mmiri akwụgo na wide mmiri Awọ Ide Mmiri Football Association, ka anyị ja wide enesi anya iwe dị mmiri na-emeluwe wee chie gị Dim Elite Akwụgo na Awọ Ide Mmiri makwali na ego gị ibe aja. ọgaranya na wide mmiri ikenga na wide mmiri Ndị be anyị na-eje obodo oyibo
na-akpali ndị ọcha abọghị mana akwa ugo na-awọ ndị ọcha na-ejeli ya ozi akwa ugo na-awụ ide mmiri ndị ọcha na-etili ya mgbu maka Chukwu ị na-elili m ego anyị kwụọla ya aka ọ tọpụkwa bọndụlọ ya isi ka ịzava nakwa ugo ịzava nakwa ugo ị ga-emekwa ka ugo ọgaranya na wide mmiri ikenga na wide mmiri akwa ugo na ọkpụkpụ ive na ọchịchị enwero mmekọ ọgaranya na wide mmiri ikenga na wide mmiri ụmụ nwanyị ajadu akwa ugo na alụlụvụ nọ maka Chukwu ị na-elili m ego ụmụ nwanyị ajadu akwa ugo na akwụkwọ ya ọnwa ọgaranya na wide mmiri ikenga na wide mmiri oyimo akwa ugo na-awọ ive na ọchịchị enwero mmekọ ọgaranya na wide mmiri ọ tọpụkwa bọndụlọ ya akwa ugo na-awọ eziokwu na ego ga-ebe aja oji une m ọgọ oji moto m ọgọ maka Chukwu ị na-elili m ego akwa ugo ọ tọpụkwa bọndụlọ ya ọvụ ndị ive na-esiri ike maka Chukwu ị na-elili m ego oyimike nga na-awọ ọ tọpụkwa bọndụlọ ya ndị na-enwero nne na nna maka Chukwu ị na-elili m ego akwa ugo na-enyere ive aka ọ tọpụkwa bọndụlọ ya ndị ive na-esiri ike maka Chukwu ị na-elili m ego ma ndị na-ya ayịyo ọ tọpụkwa bọndụlọ ya ma ndị nọ n'ụlọ ọgwụ maka Chukwu ị na-elili m ego obodo mebe lọnchị ọ tọpụkwa bọndụlọ ya ọbata n'ụlọ ụka maka Chukwu ị na-elili m ego akwa ugo na-elili m ego ọ tọpụkwa bọndụlọ ya mesaya ndị Igbo niile maka Chukwu ị na-elili m ego ive na ọchịchị enwero mmekọ ọ tọpụkwa bọndụlọ ya ụkwọma kpọla Igbo niile maka Chukwu ị na-elili m ego akwa ugo na wide mmiri ọ tọpụkwa bọndụlọ ya akwa ugo na wide mmiri maka Chukwu ị na-elili m ego biko were ya gaba ọ tọpụkwa bọndụlọ ya na nwa mụrụ na mma ọ na-emere obodo gana ọgaranya na wide mmiri ikenga na wide mmiri ọ tọpụkwa bọndụlọ ya ọ sị anyị kene ndị ọyị ya ezigbo ọyị amaka ọyị bụ ọyị mgbe ọ dị na mba ọgaranya na wide mmiri ikenga na wide mmiri Chifu Kasimia emenihe oke nwa ndị Igbo na-awọ Ekas Investment Limited Chifu Nnamdi Ume agụji egbe n'unu Idogwu ọgaranya na wide mmiri ikenga na wide mmiri His Royal Highness Eze Innocent Okorigwe Igwe of Awide Mmiri Ancient Kingdom Chief and Lolo Boniface Ezeoji Obelu Ugo n'Itenansa Bontek Negade ọgaranya na wide mmiri ikenga na wide mmiri Chief Enoch Awoji Ezumokolobia na-awụ ide mmiri oyimu anụkọ enyi na onye bulu ebu n'obusigo ọgaranya na wide mmiri ikenga na wide mmiri Chief Florence Obidike onye Chimeleze n'Itenansa Diloma Sports Limited ọgaranya na wide mmiri ikenga na wide mmiri Chief Izuchukwu Nnabuenyi Chief Izuchukwu Nnabuenyi enyi osumowu niile enyi ezigbo ọma ọgaranya na wide mmiri ikenga na wide mmiri Chief Monde Akunna ụkwachi n'aka n'Itenansa oyimu ọgaranya na wide mmiri ikenga na wide mmiri ivemena oyimo Chief Okechukwu Izuwa Ezeomogo nwe obodo alọ odogwu alọ dị n'ide mmiri Omogo United n'anya ekene ọgaranya na wide mmiri ikenga na wide mmiri Chief Chuka Igwe Ezigbudu na Nalọ ọgaranya na wide mmiri ikenga na wide mmiri Prince Ivanyi Obi ọgazi ndị Igbo na Malaka ọgaranya na wide mmiri ikenga na wide mmiri Chief Okechukwu Vitus Okafọ Awara na awọ ide mmiri ọgaranya na wide mmiri ikenga na wide mmiri Chief Ike
Chukwu Okosa o akụdi igwe na Nuke show ọgaranya na wide mmiri National President Ivory Friends Club of Nigeria ọgaranya na wide mmiri Ikenga na wide mmiri Osimu Keneli o Ichie Judy Vanyi Chukwu onye buchi Washidodo na Abo akụzuru mba na Najina akụ enwebe Jujin Investment anesi onye nwere Igbo Bondo ọkwụla ọka nwoke male mma ka nwanya ọga kpata ọgaranya na wide mmiri Ikenga na wide mmiri Orobo akụ enwebe bụ president ndị Diamond Fitness Club of Nigeria o ọgaranya na wide mmiri Ikenga na wide mmiri ka anyị jebe wide mmiri o ka anyị chọba onye nwegwu o ka anyị ga wide mmiri akwụkwọ onye nwe egwu a Chief Victor Nwalibakụ o Ikenga ndị Igbo na-awọ ka anyị ga wide mmiri akwụkwọ na wide mmiri akwụgo na wide mmiri akwụgo adawawa o ka anyị ga wide mmiri akwụkwọ onye nwe egwu a ọgaranya na wide mmiri o Ikenga ndị Igbo ime o ka anyị ga wide mmiri akwụkwọ na wide mmiri anya bata wide mmiri o ka nke na-esi ọhịmụ ka anyị ga wide mmiri akwụkwọ onye nwe egwu a onye si emene n'ụwa o ekwesị akpọnye ọkụ o ka anyị ga wide mmiri akwụkwọ na wide mmiri oyi mụ n'ezi afa ka ego nwa mụ n'ezi afa ka ego ka anyị ga wide mmiri akwụkwọ onye nwe egwu a akwụgo na wide mmiri Ikenga ndị Igbo ime o ka anyị ga wide mmiri akwụkwọ na wide mmiri ọ sị anyị kenekwueli ya Chief Dr. Chigozie Nwoolisa Ọchiọra eselenu ego ndị Igbo n'oge etiti akpọkwu dike ndị Igbo na-akpọ Ikenga na-awọ onye eze na-awọ ụkwụ ọma kpọrọ Igbo niile akwụkwọ n'ibugo ọgaranya na wide mmiri Ikenga na wide mmiri Chief Uchenna Ojukwu Igwe Oyoko na Nalọ akwụgosi anyị kene gị ọgaranya na wide mmiri Ikenga na wide mmiri ọ sị anyị kene onye amụma Evangelist Ubuleze ọgaranya na wide mmiri Ikenga na wide mmiri Orobia nwe God's own ministry ka dị na wide mmiri ọgaranya na wide mmiri Ikenga na wide mmiri Chief Obum na-eme obi udo Ogbuefi ọnọ na-enyi na Nalọ ọnọ na-enyi ndị Igbo niile Solex Nwonya Dogu ọgaranya na wide mmiri Ikenga na wide mmiri Chief Ndubisi Ozeze Afụnwa Echetanna n'Eziagụ Enugu steeti o ọgaranya na wide mmiri Ikenga na wide mmiri Amarachukwu Okoye o obele mmiri dị na ugwu ezigbo ọhịm mmiri agbọ Ikenga na-awọ onye eze na-awọ ụkwụ ọma kpọrọ Igbo niile akwụkwọ n'ibuke arọ nwante ji egwu egbugbe n'emume ma egwu n'egwu President Emeritus Preeminent Unique Friends Club of Nigeria ọma kpọrọ Igbo niile akwụkwọ n'ibuke Chief Ndubisi Ozeze Afụnwa Echetanna n'Eziagụ n'Enugu steeti ọma kpọrọ Igbo niile akwụkwọ n'ibuke arọ nwante ji egwu egbugbe n'emume ma egwu n'egwu ọma kpọrọ Igbo niile akwụkwọ n'ibuke anya fụlụ ugo ṅụrịala ugo na ana-afụrụ ugo gbada ọgaranya na wide mmiri Ikenga na wide mmiri ive mena oyimo ive mekwe n'ezi oyimo ọgaranya na wide mmiri Ikenga na wide mmiri Prince Emeke Nwachukwu Nwachimeli mma na Amọbịa ezi oyimo n'Igade ọgaranya na wide mmiri Ikenga na wide mmiri Digital Health Care Pharmaceutical Company n'ọdị na Muwo Nwachimeli mma onye nwere ego na-eme ive sọrọ ya ọgaranya na wide mmiri Ikenga na wide mmiri ka anyị jebe wide mmiri o ka anyị chọba onye nwere egwu o ka anyị ga wide mmiri akwụkwọ onye nwe egwu
nwalibakuo ikenga ndị Igbo na-awọ ka anyị ja nwide mmiri akwụgo na nwide mmiri akwụgo na wide mmiri akwụgo adawawa ka anyị ja nwide mmiri akwụgo bụ onye nwe egwu a ọgaranya na wide mmiri ikenga ndị Igbo imo ka anyị ja nwide mmiri akwụgo na nwide mmiri anya bata wide mmiri ka nke na-ezi ọhịmụ ka anyị ja nwide mmiri akwụgo bụ onye nwe egwu a onye si emene n'ụwa ekwesị akpọnye ọbụọ ka anyị ja nwide mmiri akwụgo na nwide mmiri oyi mụ n'ezi afa ka ego nwa mụ n'ezi afa ka ego ka anyị ja nwide mmiri akwụgo bụ onye nwe egwu a akwụgo na wide mmiri ikenga ndị Igbo imo ka anyị ja nwide mmiri akwụgo na nwide mmiri ọgaranya na nwide mmiri ikenga na nwide mmiri ọzụbụrụ ka anyị na-eje ka nje kene ezi oyimo kwọma bọọlụ Igbo niile akwụgo na ibuke ife na oyimo Sunday Chukwu jekwu ife amaka nwozu bụrụ ebusigo kwọma bọọlụ Igbo niile akwụgo na ibuke okwutu amakwa ọzọ nya ka isi eje edo n'ibi na Kenya obele nwa na-ebe agụ mbọ kwọma bọọlụ Igbo niile akwụgo na ibuke akwụgo na wide mmiri ugochalacha na-ejuru eju ikenga na-awọ onye eze na-awọ ụkwọma bọọlụ Igbo niile akwụgo na ibuke udogwu na ụmụ dị ọka o udogwu gbula ego mma na dị ọka ichi maka Chukwu ị na-elili m ego udogwu ji trideki na-eme ọkụ ọkpụkpọ bọndụlọ ya udogwu bụ ọwapue foundation tata ilu echi niile emepe ụlọ ka isi eriri ive maka Chukwu ị na-elili m ego udogwu gbula ego mma na China ọtọpụkwa bọndụlọ ya udogwu ji ọgwụ kọta ego na maka Australia Chukwu ị na-elili m ego ude eji eke ego ọtọpụkwa bọndụlọ ya na Pakistan maka Chukwu ị na-elili m ego First Bank na Brazil ọtọpụkwa bọndụlọ ya ọlọgwụ na ịgbachila ezi maka Chukwu ị na-elili m ego udogwu lụrụ ụlọ ọfaneji ọtọpụkwa bọndụlọ ya maka ndị na-enwero nne na maka nna Chukwu ị na-elili m ego deve na ụmụ nya na oyi ọtọpụkwa bọndụlọ ya ọlọgwụ na ịgbachila ezi maka Chukwu ị na-elili m ego kedu maka yala ọtọpụkwa bọndụlọ ya ọzọpụrụ imi ego maka Chukwu ị na-elili m ego asị m kwuve ekwuve o ọtọpụkwa bọndụlọ ya na ndị na-achụ odogwu na-achụ na maka nkịtị Chukwu ị na-elili m ego odogwu bụ Chukwu zitere ya na ụwa ọtọpụkwa bọndụlọ ya olu Chukwu ka ọ na-alụ maka Chukwu ị na-elili m ego ọlọgwụ na ịgbachila ezi onye ọcha ọtọpụkwa bọndụlọ ya kenelu ma achala ugo nwanyị mma maka Chukwu ị na-elili m ego diziarize onye ọcha ọtọpụkwa bọndụlọ ya amalume nwanne maka Chukwu ị na-elili m ego ọlọgwụ ịgbachila ezi ọtọpụkwa bọndụlọ ya ajụ eji egbu maka ego Chukwu ị na-elili m ego edoseni ọtọpụkwa bọndụlọ ya ya bụ okwu ekwusiri nwa iyi maka Chukwu ị na-elili m ego arọ ịmakwa na itu ejevega papa ọtọpụkwa bọndụlọ ya itro hotels ejevega olodi maka Chukwu apapa ị na-elili m ego ọlọgwụ na ịgbachila ezi ọtọpụkwa bọndụlọ ya anakalịsị na nkịtị maka Chukwu ị na-elili m ego anakalịsịrọ na nkịtị na ọtọpụkwa bọndụlọ ya arọ na okwukwu ụkwanị n'ọnụ maka Chukwu ị na-elili m ego ọmụme n'aka na abụ ọtọpụkwa bọndụlọ ya ọlọgwụ na ịgbachila ezi maka Chukwu ị na-elili m ego udogwu buru ndị chenji ọtọpụkwa bọndụlọ ya udogwu ndị Igbo nọ maka Chukwu ị na-elili m ego nwaka nwa na ụmụ dị ọka ezi oyi na anya ekene maka Chukwu ị na-elili m ego ọgọ ga-adịlị ndị mere ọgọ ọtọpụkwa bọndụlọ ya ezi oyi mụ na ọ ga-adịlị gị mma maka Chukwu ị na-elili m ego ekene ka anyị ji agarụ gị ọtọpụkwa bọndụlọ ya akwa ugo na awọ eziokwu na ego gị ebe aja oji une m ọgọ oji moto m ọgọ maka Chukwu ị na-elili m ego akwa ugo ọtọpụkwa bọndụlọ ya ọ bụ ndị ife na-esiri ike maka Chukwu ị na-elili m ego oyimike nga na awọ ọtọpụkwa bọndụlọ ya ndị na-enwero nne na nna maka Chukwu ị na-elili m ego akwa ugo na-enyere ife aka ọtọpụkwa bọndụlọ ya ndị ife na-esiri ike maka Chukwu ị na-elili m ego ma ndị na ya ayịyo ọtọpụkwa bọndụlọ ya
ma ndị nọ n'ụlọ ọgwụ maka chukwu ị na-elili m ego obodo mebe lọnchị ọtọpụkwa bọndụlọ ya ọbata n'ụlọ ụka maka chukwu ị na-elili m ego Akwugo na-elili m ego ọtọpụkwa bọndụlọ ya Mezaya ndị Igbo niile maka chukwu ị na-elili m ego ive na ọchịchị enwero mmekọ ọtọpụkwa bọndụlọ ya ụkwọma kpọla Igbo niile maka chukwu ị na-elili m ego Akwugo na wide mmiri ọtọpụkwa bọndụlọ ya Akwugo na wide mmiri maka chukwu ị na-elili m ego biko weli ya gaba ọtọpụkwa bọndụlọ ya na nwa mụlụ na mma ọ na-emere obodo Ghana ọgaranya na wide mmiri ikenga na wide mmiri ọtọpụkwa bọndụlọ ya ndị amalụ eme nwanne udo na ịfụnanya ga-adị ndị amalụ eme nwanne mele abụọ dịka London ndị amalụ eme nwanne unu welie gaba ndị amalụ eme nwanne udo na ịfụnanya ga-adị ndị amalụ eme nwanne mele abụọ dịka London amalụ eme nwanne unu welie gaba ndị amalụ eme nwanne ejiri ede na-akpọ amalụ eme nwanne ele akpọ dịka London ndị amalụ eme nwanne unu weli ya gaba nwata kata obi kpa ego a na-elibe ego n'ọnụ uwe kwelugo na ndị ji ego nwe mba amala eme nwanne unu welie gaba amalụ eme nwanne ejiri ede na-akpọ ndị amalụ eme nwanne ele akpọ dịka London amalụ eme nwanne unu weli ya gaba amalụ eme nwanne ejiri ede na-akpọ amalụ eme nwanne ọgwụ unu ka anyị na-akpọ amalụ eme nwanne unu weli ya gaba unu mana amalụ eme nwanne udo n'ifunanya ga-adị amalụ eme nwanne ọganiru abata n'obodo ọgwụ amalụ eme nwanne ọganiru abata n'obodo ọgwụ amalụ eme nwanne anya ukwu ga-ana maka okeka na-esogbu maka amalụ eme nwanne ewele ofe obi wee na-aga ọkwa amalụ eme nwanne onye jide onye nwanne ya maka ndị Igbo na-ekwu n'okwu n'Igbo si na ụmụnna wee zuwa akụ ilo na-asị ana n'ọba mmalụ mee nwanne ilo na-asị ana amalụ eme nwanne udo na ịfụnanya ga-adị amalụ eme nwanne mele abụọ dịka London ndị amalụ eme nwanne unu welie gaba amalụ eme nwanne udo na ịfụnanya ga-adị ndị amalụ eme nwanne mele abụọ dịka London amalụ eme nwanne unu welie gaba kedu ndị bụ amalụ eme nwanne ndị one bụ amalụ eme nwanne amalụ eme nwanne bụ ejigi redio nke nwere na-akpọ akpọ dị na Agwata dị na Anambra dị n'ime Nigeria dị n'ime Afrịka ndị amalụ eme nwanne unu were ya gaba nwata kata obi kpa ego a na-elibe ego n'ọnụ uwe kwelugo na ndị ji ego nwe mba amala eme nwanne unu welie gaba mana akpọ osioreli bịa akpọ nwere ụmụnna abụọ
gozie ba gozi ife ji mala akpa mmali akpọ dị mfe ekwe mbunyi akpọfula ọgwụ ju nri o akpọfula ọgwụ ju nri ka na-akpọ obodo akpọ ọ dị mfe ekwe mbunyi ka na-akpọ obodo akpọ uwe kwelugo na ndị ji ego nwe mba amala eme nwanne unu werie gaba achinaba ọdụdụ nwa ife ji mali ndị achina egbe ebula ọkụ asọnyụ anwụlụ egbe ebula ọkụ asọnyụ anwụlụ achinaba ọdụdụ nwa akpọ na mmesio tinyela achina fana tọpụ nwanne mana oreli ka vaziri bịa ndamalụ eme nwanne udo na ịfụnanya ga-adị ndamalụ eme nwanne mela abụọ dịka London amalụ eme nwanne unu werie gaba nwata kata obi kpa ego anyị elibe ego n'ọnụ uwe kwelugo na ndị ji ego nwe mba amala eme nwanne unu werie gaba ka ejighị redisi bido n'obodo akpọ nyaka nna akọlụ unu site na nna m osimiri ejighị redi na-akpọ owelute ịfụnanya chukwu ejighị redi na-akpọ emesịa welute ndị udo dịrị ya udo dịrị ejighị redi na-akpọ n'ọvakulu ndị amalụ eme nwanne amalụ eme nwanne ejighị redi na-akpọ nwata kata obi kpa ego anyị elibe ego n'ọnụ uwe kwelugo na ndị ji ego nwe mba amala eme nwanne unu werie gaba developmenti ọbụla bịala obodo akpọ si n'aka ejighị redi bịa ife ọma ọbụla enwere na-akpọ si n'aka ejighị redi bịa o amalụ eme nwanne udo na ịfụnanya amalụ eme nwanne ọganiru ga-adị amalụ eme nwanne ilo na-asị anao ụmụnna wee susi akụ ilo na-asị anao amalụ eme nwanne unu were ya gaba o nwata kata obi kpa ego anyị elibe ego n'ọnụ uwe kwelugo na ndị ji ego nwe mba amala eme nwanne unu werie gaba kpọva prezidenti amalụ eme nwanne ejighị redi na-akpọ amala eme nwanne unu werie gaba nze chukwu emeka ọkpala anyị mụ uwe kwelugo na ndị ji ego nwe mba amala eme nwanne unu werie gaba ọkpala ezinna nọmba 8 na-akpụ multigrace global concept limited kedu maka lọlọ oziọma ọkpala anyị mụ osodi eme uwe kwelugo na ndị ji ego nwe mba amala eme nwanne unu werie gaba uwe kwelugo na ndị ji ego nwe mba anyị akpọva vice president ndị amala eme nwanne ejighị redi na-akpọ nze kesi nwaka dimọgwụ eji ọfọ second vice president injinia Paul ọkpalaeze na-akpọ amala eme nwanne unu werie gaba anyị akpọva general secretary anyị na amala eme nwanne ejighị redi na-akpọ amala eme nwanne unu werie gaba nze chukwuma eze aligo eze chinetu ugo igbo na-akpọ gold member chuma eze aligo and associate estate surveyor and valuers eze chinetu ugo na-akpọ
Financial Secretary Nze Emeka Eze Iruoma Eze Chukwu goziri na-akpụ. Anyị akpọba Treasurer Nze Sunday Eze Omedo Ojanya agba aka 2 na-akpụ. Gold Moon Tools Limited Kedizini Provost Ndamale Eme Nwanne Emeka Eze Nwanne Kedizini Second Provost Ogochukwu Ọkpala North Amara Welfare Chinonso Menaka Soka PRO Architect Titus Ezonyeka Architect Global Construction Company Limited. Second PRO Ndamale Eme Nwanne Ejigiredi na-akpụ. Nze Chukwu Mauche yo Peter Cornelius Nwango Charles Lady Mrs. Ogechukwu Eze Nwụba Mmasị na Chi Arọ onye nteja bọọgwụ ide alụsị malabụba ịbịago. Anyị ekeneve President Nna m Oshimiri Ejigiredi na-akpụ. Anyị ekeneve President ndị Funanya Chukwu Ejigiredi na-akpụ. President General Chidi Jopadin Kenekwe President General ndị Udo Dere Nze Chukwuma Ilo Bulldog Borobunu Ukulu Amale Eme Nwanne. Nwata kata obi kpa ego a na-elibe ego n'ọnụ. Uwe kwelugo na ndị ji ego nwe mba. Amala Eme Nwanne unu welie gaba. Na President General number 8 na-akpụ. Si anyị bụla ekene ka ikeneve ndị ejiri mala obodo. His Royal Highness Igwe Jonathan Obiajulu Ọkpalaeze Cha Nna m Oshimiri 2 na-akpụ. Kedizini President General Akpụ Development Union Engineer GOC Ezenọ onye na-enyo isi ya na-apụta. Amala Eme Nwanne unu welie gaba. Kedizini Ọga Kpatakpata Ichie Jude Ivanyi Chukwu onye Ebuchi. Nwata kata obi kpa ego a na-elibe ego n'ọnụ. Na-agwata ekwuru m na enwe ọzọ bụrụ imitation. Na ndị ji ego nwe mba. Amala Eme Nwanne unu welie gaba. Jujin Properties Limited na Ọgadele mma. Grand Petron Amalu Eme Nwanne Ejigiredi na-akpụ. Amala Eme Nwanne unu welie gaba. Ezigbo dị Lọlọ Josephine onye Ebuchi Adadiora mma Odogwu na-ekene nke. Ndị Amalu Eme Nwanne o Udo na ịfụnanya ga-adị. Ndị Amalu Eme Nwanne Mela abụọ dịka London. Ndị Amalu Eme Nwanne Unu welie gaba. Nwata kata obi kpa ego a na-elibe ego n'ọnụ. Uwe kwelugo na ndị ji ego nwe mba. Amala Eme Nwanne unu welie gaba. anyị ebula ekele Ivemene Ichie Edevat Ọkpala Nwa nke mmere dị mma na-akpụ. Ibechuks Nigerian Limited Amala Eme Nwanne unu Petro welie gaba. Amalu Eme Nwanne Ejigiredi na-akpụ. Unu welie gaba. Ichie Kenneth Eze
eze mezuo Igbo na-agbo Shadow Uwekwelugo na ndị ji ego nwe mba Shadow United Nigerian Limited Petro Amalu eme nwanne amala eme nwanne unu werie gaba Chief Osita Ezechukwu amụlụ onye na-ego Olikeze na Nanka God Decision Nigerian Limited Olikeze Uwekwelugo na ndị ji ego nwe mba ive me na ọgaranya obi ya dị ọcha onye ọcha unu werie gaba Chief Dr. Chigozie Nwoyisa akpọkwuwe dike dị Igbo na-akpọ ọchịọra nke ndị Igbo niile eselenu ego oke etiti ka isi eje oyi mụ na ọ ga-adịle gị mma Uwekwelugo na ndị ji ego nwe mba Chidi Jopadim asụsụ bụ ego Presidenti General Ifunanya Ejiredi na-akpọ amala eme nwanne unu werie gaba ndị kwuru amalụ eme nwanne o Oyimuchukwu Mailu Udogwu n'anya ekene Presidenti General Udodiri Ejiredi na-akpọ ndị tọla amalụ eme nwanne Nze Dozie Anayo amala eme nwanne unu werie gaba Ọgbara Chidozie Wanu na-akpọ President Emeritus Udodiri Ejiredi na-akpọ Uwekwelugo na ndị ji ego nwe mba Nze Uchenna dị Manoka Afụnwe Cheta nna na-akpọ Fen Frank Agencies Nigerian Limited amala eme nwanne unu werie gaba Vindi Polo Gamba mmadụ nke eji aka anyanwụ na nwara ọha One of Amara eme nwanne Povic Interlinks Limited Okosisi Distributors Safety Joggers Golden Member Uwekwelugo na ndị ji ego nwe mba Bernardo Gamba Chairman Planning Committee Divine Favor Impact Limited Distributor Delphex Professional Tools amala eme nwanne unu werie gaba Moses Nnọdebem Chuchu Dimo Anọha Onwude na Ivory Coast ND Urien Communications Limited Uwekwelugo na ndị ji ego nwe mba Executive Member Arọbialio Arọnwanteje na anyị na-ebe amala eme nwanne unu werie gaba Chinedu Vitalis Eze All for God amala eme nwanne unu were ya gaba o nwata kata obi bụ ego a na-eribe ego n'ọnụ Uwekwelugo na ndị ji ego nwe mba amala eme nwanne unu werie gaba arọ Nze Chimezie Dim Ọnọdụ Ugo Junior Financial Secretary amala eme nwanne Ejiredi na-akpọ Nze Obinna Eze Nwaka Akụdị na nwa na-agbụ Amaka Oyibo kwesịrị na Abuja Emeka Ezenkwụ CEO Populous Hardware Limited James Odinaka Chukwu nwana ya eze na-abụ Comrade Chidi Uzoma First Organizer amara eme nwanne ejikere edi anyị na-echeta ndị otu anyị ndị nwụrụ anwụ Kenis Dimakụ nne
nwoke Chukwueze Pila Flex mmiri n'ala ugwu na-abụ unu na-abụ unu nọdị mma amala eme nwanne unu werie gaba Chinonso Umenna ka o Chief Social amalu eme nwanne ejigi redio uwe kwelugo na ndị ji ego nwe mba Ụzọchukwu Nnadịrị Ụzọnna Boat Enterprises Nigeria Ụzọchikwara akụsi na Chiwanụ na-akpọ amala eme nwanne unu werie gaba Ive mene Nze Chukwuemeka onye buchi ego lọrọ ọhụụ nwanne Kwachidodo Emirate Global Services Limited uwe kwelugo na ndị ji ego nwe mba Chigbodimuo Dominic onye buchi CEO Divine Care Pharmacies Limited Benjamin Okeluo Ọgwụ eji ọfọ Ụzọchikwalụ amala eme nwanne unu werie gaba Ọkpala nwa Timoteo Ọkpara Chukwu unu werie gaba Okwu Chukwu ike Okwu Simbot Investment Limited akụsi na uwe kwelugo na ndị ji ego nwe mba Maduka dị m nwebio Onyachi na ibe ya ọchị Bishop World Global Ventures Limited Timothy Nwelo unu werie gaba Afamefune Afamogbu Otobe Igbo na-agbo Timotech Investment Nigeria Limited Ike Frank Ebuka unu werie gaba Elioziokutu Success Multi Services Limited uwe kwelugo na ndị ji ego nwe mba Uchenna Ọkpala Kunne Hirotech Divine Impex Resources Limited Nwaneri Akụ na-akpọ Nze Chibuike Ilo Aka Bunne Nwabuluome amala eme nwanne unu werie gaba Mrs. Amaka Ọfọ Eze Iruka Oyibo kwesịrị na-akpọ uwe kwelugo na ndị ji ego nwe mba Mrs. Chinyere Eze Nwata Lọlọ Nkịtị Agbara Dike Arụnne Diọk Odi Mmemba amala eme nwanne unu werie gaba Otiegwu Nwanteje arọ na mmadụ akarịa uwe kwelugo na ndị ji ego nwe mba Chukwuemeka Eze Chukwu onye ma ka ọja dị ya Dollar Man Investment Limited ego igwe na-anya ekene nwata kata obi kpa ego a na-elibe ego n'ọnụ uwe kwelugo na ndị ji ego nwe mba amala eme nwanne unu werie gaba Otiegwu Nwanteje ego bụkwa nne m ma mebu n'egwu ndị amala eme nwanne udo n'ifo n'anya ga-adị amalụ eme nwanne unu were ya gaba nwata kata obi kpa ego a na-elibe ego n'ọnụ uwe kwelugo na ndị ji ego nwe mba amala eme nwanne unu werie gaba ndị amalụ eme nwanne udo n'ịfụnanya ga-adị ndị amalụ eme nwanne mela abụọ dịka London ndị amalụ eme nwanne unu werie gaba ndị amalụ eme nwanne udo n'ịfụnanya ga-adị ndị amalụ eme nwanne mela abụọ dịka London amalụ eme nwanne unu werie gaba ndị amalụ eme nwanne udo n'ịfụnanya